Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa anyị ji eko agaghị akọnata mụ na gị. Ekpere m bụ na ọ ga-adịrị anyị na mma na Eke, Orie, Afọ na Nkwọ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m ma na-atụsara m ozi a. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ada kwukataziri okwu, mechaa jiri aka ya duo onwe ya. Ka ọ geziri ntị, ọ bụrụ sọ naanị onu ya ka a na-anụ. O wee sị na ndị agbata obi ga-asị na agwụ na-akpa ya. O wee mechie ọnụ. Oge nne Chike kpọrọ Chike pụta n'iro ebe ha nọ, nne Chike bidoro nyebe Chike nwa ya ndụmọdụ, wee gwa ya na ya na-arịọ ya biko ka o jisie ike na-edi ihe niile a Ada na-eme ya, na ya na-agwa ya na ọ bụrụ na ọgụ a mesịa bie, na ọ ga-ahapụ Ada ma gaa rụrụ nụrụ nwaanyị ọzọ. Chike kwere nne ya okwu. Nne ya gwara ya okwu gaba n'ihu, wee sị ya na otu nwoke gwara ụmụ ya na ya ga ha ga-ajụọ ese ya oge ya ka dị n'okorobịa n'ebe ịkpa ike dị, mana ugbu a na ọ na-eme onye chọọ ya okwu elu chọọ ya ala, na ya anaghị atụpụ ọnụ, maka na ọkụkọ chị ụmụ anaghị agba ọsọ eleghị anya n'azụ, mana nke achịghị ụmụ na-eme ọgbaba ọ mara na ọ bụ isi onwe ya ka ọ na-azọ. Chike wee were okwu nne ya gwara ya, maka na ya bụ Chike chị ụmụ, ọ bụrụ na ọ chọọ ime ihe ụfọdụ, ọ bụrụ na ọ chọọ ime ụfọdụ ihe, o cheta maka ụmụ ya. Ọzọkwukwa na nne ya ka nọ. Chike wee mesịa n'ime onwe ya, maka na Chike bụ mmadụ nwere obi ebere, wee kwuo na ya ga-akpọ Ada ma nye ya ndụmọdụ, maka ọ bịara chee ihe ahụ nne ya gwara ya, na ọ bụrụkwanụ na ya chụọ Ada na ọgụ bie, na ụmụ ya abụọ ga-anọzi bụrụ ndị enwe nne enwe nna. O wee kpebie na ya ga-akpọ Ada, nye ya ndụmọdụ, na ọ bụrụ na ya nyesie ya ndụmọdụ, ọ bụrụ na o kweta ndụmọdụ ya nyere ya, ha ebiri gaba, ma ọ bụrụ na o kwetaghị ndụmọdụ ya nyere ya, ya mara otu ya ga-esizi wee mee, maka na ndị Igbo na-asị na ọ na-eme egburu isi agba ntị ma ọ nụghị, ma egburu isi ya na ntị esoro. Ada Chike wee ruo otu ụbọchị, wee mesịa gakwuru Ada ebe ọ nọ n'ime ụlọ, wee nọdebe ya. Ka ọ nọdebere ya, o bidoro hịba ya aka n'azụ dịka o si ahị ya mgbe ha dị na mma. Ada nere ya anya, jụọ ya ma ọ dịkwa mma. Chike wee sị ya na ya bịara ichetara ya ọnọdụ ha abụọ nọ mgbe ha ka nụsịrị di ọhụrụ, na ya chọrọ ichetara ya ịhụnanya ahụ ha abụọ nwekwara, na ọ ma na ya bụ Chike hụrụ ya bụ Ada n'anya, na ya bịa ichetara ya otu ahụ ha si eme mbụ, na ya na-asị ka ha sikwa otu ahụ mebe. Wee gwaba Ada okwu kwuru na-aga, wee sị ya na ya na-agwa ya na ọ bụ onwe onye mejọrọ ibe ya ka ọ gbaghara, na ya onwe ya enwekwughị obi, na ya ga-agbaghara ihe niile ahụ ya bụ Ada mere ya, na ya ga-ekporo ya debe n'akụkụ, ha niile bụrụ anwụnta tara na anyasị, na ya ga-agbaghara ya ihe ndị ahụ niile o mere ya, maka ha bibekwa otu ha si ebi. Chike gwara ya okwu na-aga, sị ya na ọ bụrụ na mmehie adịghị, na mgbaghara agaghị adị. Nwanne m, aga m adọbirikwa ya ebe a. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonu, ka o mesịa.